Who in Igbo is onye. Onye na-eme ihe ahụ. Onye na-eme ihe ahụ. Who is doing that? Or you can remove the hu, that's the HU at the end, and just say onye na-eme ihe a. Onye na-eme ihe a. Ihe a in Igbo is this. Then you mean who is doing this? Onye na-eme ihe a. Onye na-eso m. Onye na-eso m. Who is following me? Onye na-eso m. You can remove the which is the Igbo pronoun for me. You can remove the and add any other Igbo pronoun. For example, you can add ya. Ya is the Igbo pronoun for him, her, and it. Then you say, onye na-eso ya. Onye na-eso ya. Who is following her, who is following him, or who is following it. Or you can add ha. Ha is an Igbo pronoun for them. Onye na-eso ha. Onye na-eso ha. Who is following them? Or you can add anyị. Anyị is an Igbo pronoun for us or we. Onye na-eso anyị. Who is following us? Or you can add gị. Gị is an Igbo pronoun for you, singular you. Onye na-eso gị. Who is following you? Onye na-akpọ m. Onye na-akpọ m. Who is calling me? Onye na-akpọ m. Onye na-akpọ m. You can do the same thing here. If you don't want to mean who is calling me, you can substitute the which is me, for any other Igbo pronoun to suit what you really want to say at the time. There is a video about Igbo pronouns. You can go check it out to better understand what I'm talking about. Onye chọrọ. Onye chọrọ. Who wants? Onye chọrọ. Onye chọrọ. You can say onye chọrọ iri nri. Onye chọrọ iri nri. Onye chọrọ iri nri. Who wants to eat? You can say onye chọrọ ịṅụ mmiri. Onye chọrọ ịṅụ mmiri. Who wants to drink water? Onye chọrọ ịṅụ mmiri. Or you can say onye chọrọ ịga ọrụ. Onye chọrọ ịga ọrụ. Who wants to go to work? Onye chọrọ ịga ọrụ. Onye chọrọ ihe ahụ. Onye chọrọ ihe ahụ. Who wants that? Onye chọrọ ihe ahụ. Onye chọrọ ihe a. Onye chọrọ ihe a. Who wants this? Onye chọrọ ihe a. Onye chọrọ simply means who wants.